Ụdị ụla nwunye m na-ama m na nke ikpeazụ adụsịrọ mma. Ofu nwoke kpọrọ m wee sị m na nwunye ya megheli arụ nwaanyị agba anya ụla since ha bịara obodo oyibo. Na ya mụrụ ma nwaanyị ọ na-achọ ka ọkpọ ọtụ ọnya nga n'obodo akwa, ịghọtago? Na ya mụrụ ihe ya ma this woman, na ya mụrụ ihe ya mere, na ọ bụrụ na m nwere ike igwu ya okwu ka m gwa ya okwu. Ngwesị ya na ọ ma na mụ na nwunye ya ada atọ too much, ịghọtago? Kama na anyị na-afụ n'ụlọ ụka. Ọ sị m biko, anyhow, just mụ gwagodi ya okwu. Ọkwana ya m wee jụba di ya, wee sị ya, kedu ihe ọ ga-abịa ime nwunye gị wee maa gị ụla? Ọ sị na ya jee ije abalị bata, ya na-achọgodo ka a kọwalị ya dị ya nọ na traffic ma nke nwa nke nwere ihe a ga-anụ na ntị awụ nzụwasa fana abụọ nwee ka ha si wee nyọba onyinye anya ọnya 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 ọkwa onyinye nwere isi na ọdụ ihe a ga-anụ na ntị abị nzụwasa just na-achọgharị ụzọ ya ga-eji wee tie ife ma ọ maa anya ụla ma ọ mie ofu ihe. Ya wee na-asị na ọ bụkwanụ na ịpụta ụtụtụ, ọkụkọ chụba gị, gị mee gịnị, gị gbawakwana ịmara na ofulu eze n'abalị na nwunye kwụọla ọtọ chenjie. Nwesị a ka ekwe n'ihe na-ese na ọ sị m na ọ nwere ihe na-esenụ. Ngwa, echeketa ihe nke a nụnwa mụrụ m ka ihe nke dị madụ. Ngwee fụ nwunye wee sị ya biko, na o nwere ihe nchọ ka mụ na ya na-abụ kalịa. Ewee gbasa ụka, m wee jekwulie wee sị ya, nne, na nnekwe n'ihe di gị kwuru ka eze ụdị. O wee sị m na di ya ka fụrụ anything o. Wee sị ya, nne, ka ekwe n'ihe ọ bụ. Sị m na mgbe fa nọ Naija, na ihe this man ji ewe ma dọsara mma ya kwugheli ọnụ ọma anya ụla, ya jee late, ọkụ onye ihe nwere ihe this man ejiri eme, maka na ọnya nwa ji anụ n'isi. Mana kịta na ọnya nwa jizikwa anụ n'isi nke na ya ga-abọsịa ihe anwa niile o melie from A to Z. If not, ya atụ ọnya nga n'obodo akwa. Ifugo mbịa na-ekwu na-asị unu etizina nwunye unu ife ọdụka mma ekwu ya. Ihe nje ekwulie bụ na ị ga-emesie nwaanyị ihe ọ gbaghalụ gị ọkwa ifulu ntị ife. Ee, ọ few ụmụ nwaanyị nwere ike ịgbaghalụ gị ya. Yes, ọ bụrụ nwaanyị niile ga-agbaghalụ gị ntị ife. Ị nwekwa ike ịyọsi anya, biko, ọkwalọ iche na ọgbaghalụ gị. Ọ dị na azụ ya na-eche gị, na-ede gị bọsị bọsị ọ ga-abụ ịbe alụ nwaanyị mbagwu ya okwu, okwu ọnụ dị iche bụrụ ntị nwaanyị ihe. Ngwa, si ya, nne, ọ mgbe di gị tisieli gị ihe, ọ na ọ yọrọ gị mgbaghara? Ọ sị m na ọ yọrọ ya mgbaghara, mana oge ọbụla ya chetara etu o si eti ya ihe, ya na-eche ihe dị ya n'isi mgbe ọ na-eti ya ihe afọ kwa. Ịghọtago na nwunye ka ya bụ na ọ kpọtara ya ka ọ bịa zụgharị anya adị ya bụrụ oru akwa. Ịghọtago na ike ya eme ọmịa bel ti akụbịa ya na-eji emesịkwa ọsị ya sorry, ha ewelu ibo wee dozie. Na kịta na ya ga-abọsị ya ihe afọ niile akwa. Ifugo andị mgbe di ya na-akwado obodo oyibo, na di ya sị m na ọnyanwa bụ onye na-ayọ ya, na-esogheli ya, ya biko ka ha jebe obodo oyibo, na ndị mmadụ apụsịgokwe, na ndị mmadụ obodo adọrọ mma nkewa nkewa. Na ya mọrọ na o nwere ihe ọzọ bụ n'uche na nwaanyị a na-achọ ka ọ tụọ ya nga n'obodo, maka na ofu mbọsị na ya ma ndị nwuzi akwa. Ịghọtago ka njụgodo gị na-eti nwaanyị ahụ ihe? Ee, ịkpọtala ya ka ịzụghalị anya, ị na-eti ya ihe ọ mami ya ka ọ papi ya ka ị bụ? Ị na-eti ya ihe maka na o kwelu gị dị solu gị bịa, gị na ya na-abọ bili. Mana gị nwa na-eti ya ihe, onye gwa gị na ịdị perfect? Ka ọ maka na ọ nwaanyị aka gị na ya na-abọ bi na ọma ntị gị ihe ọ jọka? I tried as much as possible ịyọ the woman, si a biko, ya kwụsị ihe a na ndụ single mother na ọdụrọ ize. Onye ọbụla gwa gị na single mother dị ize, onye afọ sigburu onwe ya na asị na onye afọ chọọ ka ịpụta bịa solie efu ihe ọ na-afụ na imegide nwoke a ihe wee tụọ ya nga. Mgbe a ka ị ga-amalụ na ụfọdụ ndị fada na-eyi trouser. Ka m gwa gị, onye na-akpalụ gị ihe a, gị mee gịnị? Gị si n'aka ya pụta ka ọ hapụ ihe ọ na-eme ọkwa. Ịghọtago? Mana afụgo m nọọ iwe ngwa kpọọ di ya wee sị ya, nna, ee, na nnekwu ihe menụ. Di ya etigide mkpu si na ya chekwe na ọgbaghalụ gị ya, si ifu gị imesi ajọ ihe, maka na ọ bụrụ gị ka emelie ilofuo. Mana onye afọ imela ajọ ihe ka na-eme gịnị? Ka na-elotie akwa. Ifugo nwesị anya jee go gift, ọ nalụ onye ọmalụ ka o si ayọbịa, ka ọ yọbịa, ka ọ gbaghalụ ya ihe anwụ niile ya melie na Naija. Ya biko sikene ya gbaghalụ, maka na ka m gwakwa gị nke bụ eziokwu o, ịkpachaghị anya, nwaanyị a ma tụọ gị nga n'obodo, maka ihe na-agwa gị ha ndị ọcha chọrọ dị ịma ha chọkwa ịma. As long as na nwaanyị afọ mụtara gị ụmụaka, ihe adịla ifu nwoke ka o kpegburu n'obodo a. Ọ sị m ensị ana na-agwa gị nke bụ eziokwu. Ọ sị m na ya ga-eme ihe ngwali ya kenesie m na nwesị ka m wepụta ya ebe a. Ihe nji na-ewepụta ya ebe a bụ ị na-akwado obodo oyibo, wee bụrụ na ị na-eme nwunye gị ajọ ife na Naija, gbakwa mbọ fụ na ọ gbaghalụ gị before ị bịaba obodo oyibo, maka na ihe a ndị mmadụ na-ekwu, akpọta nwaanyị ọwaba anya, akpọta nwaanyị ọwaba anya kịta, ka mma na ọ bụrụ sọsọ anya kafa na-awa. Ụfọdụ bụ iwe iwe ihe imelie na Naija ka ọ na-abọ gị ka ọ bịara obodo oyibo, maka na ọ ma na nwoke na nwaanyị abịa obodo oyibo na nwaanyị amegịnị. Ịma ebe m na-eje ọkwa, ịghọtago? So gbaa mbọ fụ na unu dozili, na ọ gbaghalụ gị truly, ọ bụrụkwa mgbaghalụ nke no truly ịgbaghalụ gị. If not, ịbịa obodo a, ọ gbachaa gị ntị fe ya n'anya akwa, ịghọtago? Ọ gwụsịkwanụ ka ọ ra m n'ọnụ o. Ọ nwere ike nwee ndị ihe a ga-enyere aka, nwee ike nwee ndị ga-afụta ya asị onye oke akụkọ. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.